Granot sign aba. Na mebes na kwa na melesi bego. Oh. Never knew. Oh. Can look not a granot akaija. Granot sign. Hey. Man is in after bege. Alan. Eh? Man is in after gala. Take a turban the mother no can gala. Ndo. Whoever we are one missing so. Granot sign. Ndo. Gaba mano wenye mwa la kita. Granot sign. Mwa mebe ko onwe ya na akwa na kuyo alam na agba. Gwa bia. Hey. Biko kana rigo da ba anya nwa mala o. Ndo. Onye na-amụtara ọ na-ebe onye mụta na-ebe 150 Granot ya tọ just ka nye nwa ala o ala m na-agba o